Eshom na ahụ n'isi Reverend Fada Ejike Mbaka. Biko ndakwa n'otu na-elu nu video a ka unu metụ aka na share button. Ọ bụ na like Mbaka. Metụrụ m aka na share button na revelation afọ n'isi nwoke ma adị ọkwa mma. Ọ gịnị edezi ife a ka ife na-emenụ. Ka ọ hapụ dị ka ọnụ nke o si wee pụta. Nenegodolu nu video a. Ọhaneze ekenekwa m ụnụ. Igbo ndị ọma mụrụ ụzọ eme ọzọ ekene m ụnụ. Onye unu na n'ọnụ ebe eze agwụ Akirika Opkonku ọzọ ụwa ndụ adreesị ndị Enugu na adreesị ndị Oduma. Na-ekene unu n'ụbọchị taa. Onye mmụchara nwere revelation m na-ahụ n'isi Reverend Fada Ejike Mbaka. Ịmụnụ mana alaika m Fada Mbaka. Mana ndị ụka ibe ya na-akpara ya aja nkata. Ọ ga-adị very careful. Ya na onwe ya na-agba n'afọ ụzọ n'ime mmụọ o nwere ọnwụ ya m na-ekwu. Kama m na-agwa ya ka ọ dị very careful. Maka ọkwa ndị ụka ibe ya na-akpara ya nkata and ha ya alapụta ya. Mana ọ ga-adị very careful. Ọ ga-adị very careful na ndị ọtrọs. Maka onye mma na-egbu ya. Unu mana alaika Mbaka. Share ya na vidio ka o ruo Mbaka ntị. Ye isa n'anya dị very careful. All revelation na ahụ n'isi eke na-ekwu. Maka alaikere Mbaka. Maka ọ Chukwu kpọrọ ya n'okwu. Kama ọ na-abụ onye asị na onye amụma dị adị ire n'obodo nna ya. Mana ọnụ ga-ama nọọ mgbe ochie na kịta na onye amụma na-adị ire n'obodo nna ya. Maka ọ bụrụ na ị recognize onye amụma ịma na mmiri ya ama gị. Wee na-asị na ọ ya dịrị ụnụ na mma na eke na orie na afọ na nkwọ ise peace be unto you. Thank you and bye for now. Power. Wee na-asị ụnụ bịa na nke eze agwụ Akirika Opkonku ọzọ ụwa ndụ adreesị ndị Enugu. Ọgbọgụ onye a na-emegbu. Enwere ihe ị na-eme adịghị aga ọfụma. Bịa na nke eze agwụ Akirika Opkonku. Aga m agbara gị afa before m lụba ọrụ. A ga-agbara gị afa before ị bịa na nke eze agwụ Akirika Opkonku. Wee na-asị ihe anyị na-eme adịghị aga. Bịa na nke eze agwụ Akirika Opkonku. Ị na-azụ ahịa ijego obodo oyibo kwa arọ ịbụrụ nwata. Enwere ife ị na-eme na-adịghị aga ọfụma nwere ndọrọndọrọ ị na-azụ adịghị aga ọfụma. Bịa na nke eze agwụ Akirika Opkonku ọzọ ụwa ndụ adreesị ndị Enugu. Na ọ ya dịrị gị na mma. A na-enye gị nsogbu. Enwere oke anụnụ ebe anyị ji agwọ ọgwụ na-agwọkwa ọya. Ọrụ na ahịa gị ije gị everywhere no way. Chat ya m na WhatsApp. Akpọna m agwọ maka ana m agbakarị afa. Mana before ị bịa be m anyị agbakwa afa. Before m gwọbara gị ọgwụ anyị agba afa. Adị m agwọrọ onye ori ọgwụ. Adị m agwọrọ onye na-egbu onye aka ndị ọcha ọgwụ. Ma onye kidnapper. Wee na-asị na nọmba eji enweta m bụ 08060076539. Chat m na WhatsApp. Afa peji m bụ eze agwụ Akirika Opkonku or Zion or the Lord Spiritual Temple. Wee na-asị na ọ ya dịrị ụnụ na mma na eke na orie na afọ na nkwọ ise peace be unto you. Thank you and bye for now. Power.